Kee na ebe Okongwu Dibia nọ. Kee na ebe Okongwu Dibia nọ. Okongwu Dibia na Ben Johnson. Okongwu Dibia na Ben Johnson. Also na the last set of people galo Anambra Airport before government we biashie ba. Go. So onye ọna nwere ike ịgba ọsọ kịta. Go ya eji bọs abalị wee nali. Ọ na onye ahụ mmalụ bench na moto mmadụ wee gaa because nwobere oge kịta aya biashi agba Old Niger and Second Niger Bridge. Go. We must ekwechakwa ije ụwa so anyị enwude nchi niile ahụ. Amụọ m ife kara Ọgajik obi o ji wee nọrọ. Ọgajik furu ka Okongwu Dibia gbara ọsọ ekasukelu. Emekwa na ego ihe agụ eri camouflage wota awo ama ebe a ka esi wee ma ya aka wee sele ego flight o ji wee gba ọsọ settlement kpatakpata ọ nalie eche na ụnụ si na mmiri ọkụ ahụ egbu mbe keri ife na-achụghụ inwetara security information na ebe na-achọ igbu ịnalie Okongwu nwanne m ịnalie. Wisdom is profitable to direct. Go vum kama career statement because 20 million, 6 years imprisonment, 20 million naira fine or both is not a shy spray. Go it is only a shy that we put ake noko expect ya noko higher back. Okongwu so na the last set of people that luckily through the Anambra State Airport. Ndozo niile Owerri, Port Harcourt, yawo the ideal option for you. Iji wee mefu. Onwekwa ka isi ari anu news so no nwere ka esi wee fu Eke Hit na kelafa this woman ebe a na-ele nni n'ore. Onwe ka isi wee nu kepu na onwere onye pụtara ebe ahụ nyopụta Eke Hit ebe ọ na-eli nni. Go ama na Eke Hit onye Ọkịja nke ọ na-erizi nne na Bini ebe ọ na-odogwu nọ n'ụzọ wee na-ana Eko. Go Eko ka onye ọ na-ana na nke ikpeazụ a. Go ọ na-afụ bụ ife agwara m ụnụ agwa that there will come a time oke n'ọsọ ngwere n'ọsọ. I told you people ụnụ marụ Chukwu aka n'iru. Ụnụ marụ Chukwu aka n'iru. Chineke wee binye n'iwe na nke ikpeazụ a wee possess ya Anambra State government wee chi ime mkpocha na nzacha. Go wee chi ime mkpocha na nzacha. Ụnụ kpara ebe eru si efu wee kwuo na Chukwu anọghọ wee dal Jizọs wee kpọrikọọ ya afa. Wait, on another set of people I'm only giving you people expo. Okay, for all these people now bring it about religious crash in Anambra State. On what the next set of people Jenu Detwe now today. I predicted this one countless time. But video another video. I told you people that another government will come in place, and that government and Dibia cannot escape. Go. I said it and it happened. I said it and it happened. Okay, from the na water religious crash in Anambra State. Matthias Nando to what the next set of people. Meanwhile, Jenu check Eke Hit. Amomi fe Eke Hit no noreme. Nali. Amonya no Okongwu Dibia onye ebuzo ru Lagos. Amonya no Okongwu Dibia onye ebuzo welu Lagos. Okongwu Dibia nali ena. Amonya no Ghana ka ọ na-eje ka ya kwụsị na Lagos. Ka o nwere another plan o nwere. Ka o nwere ife mana ife mma o na Okongwu anali go. Vum ka mma career statement. Also, now the last set of people see airport where that before we Dashieba. Nobelo Geketa, I have Dashieba Second Niger Bridge. So Oka Poluchi Kimma no Jirima Bane Cross or Asaba Kusago and Kezobi. What is your total next day? Yet, where force away Gabo. Okay, no, so, where no, so. I am Puchan and Sacha. I will Malo Naiha. Makunu Melalo. Unumelalo. Umunai we happen. On the mempo na woman, how when I should in the pastor this, oka this, pastor that, oka that. Unuwe wola kane wichukunanya, Chineke nolos, no, ne nyonya megono goto.
gosi na mmehie pụọ ọhọ maka mgbe igwu irie na aka n'anya ma mgbe imegidoro ife wee mejọọ mmụọ nsọ maka na asị na imejọọ mmụọ nsọ ịma na onwe ozi mgbaghalụ ụnụ kpara ebe ewu si efu ịghọtago and the time of judgment is now. Ike ahụ ebinigo ikwu onye ọrụ ụgwọ ọrụ dịka ọnụ si wee dụ ịghọtago cheki na Okongwu Dibia ka ụnụ ma na oluo n'ebe ọ na-eje o bukuru ofe egusi na Lagos before ọ bịaba how long ka ọ ga-eriwe ofe egusi ya richaa ejikwa na pride nata ọhọkwa ekwuchi ife ya were pride bata ka ị bịa gosi ndị mmadụ na ịgba ha ọsọ aka ya akpalụgo ọkwa ifugo na chiki ụnụ ahịa n'ija maka na nna wewu ohi ịghọtago na nna wewu ohi ndị ụnụ disivuru waja ha agụghị ọnụ and ekwuchago m anọ mbe m bịa tie m ife makara ihe etu a Okongwu ama you are welcome to Lagos. I am already where your next destination. I am on Lagos now transit ka ị na-abịa ka o nwere ebe ụgbọgụ bụ aga ka o nwere ebe ọzọ ụgbọgụ na-aga ndị dibịa kịta ya eji bughasịcha oke ite niile ịghọta ndị ya awụyala n'izu aka nkụ maka ya dazi echukwu oke ite onwezi aya dazi egburu ite anụ onwe ife aya dazi emeri ite wee kpọghewe ọnụ wee wewe mmadụ ndị ya nwụ ka nkụ ndị ya awụyala aka nkụ ndị ya eti ka ego mara wita nkụ ịghọtago nke ebere ya na mgbawu because anyị ebukọrọ ite unu niile ahụ jezo anyị amazi nke wu onye emisie nke okeke na nke okonkwo emisie nke oke nkwọ na nke okeke iche ọwa ka gọọmenti bịabeghị ka afọ ejuọgụ kedu ife ya akọwa ịghọtago so the game is up. The game is up. Over and out. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section, share. Thank you for watching. Please subscribe.